Come make I hold am. Sonny, Papa, I wonder what how much you also? Papa.
They have the bonus on now. Biko kamata ha gị. Iwe onye amanna agwụ. Ndewo. Magaziri gị. Maazị biko kọwatara anyị ihe na-eme na oge arụ n'ụbọchị taa. Taa bụ eke ọdụ eze agwụ n'ọkwara agwụ. Ndakwanụ aga iji na-abụ ya dịka ọ na-aga. Ebra ka m za ọ bidoro ozugbo. Ọgwụlanụ ọta ka eze agwụ n'ọkwara agwụ riri ji. Meaning that na ndị nwe arụ eriela ji, so others erikwa ji. Taa ka ji batakwara ahịa. Taa ka ji batara nke ama igbe ji ọhụrụ. Ndewo sa nakwa na-ekele ụmụ arụ ndị wedatara onwe ha alị na-eme mmemme a. Ekele dịrị iwo ebe ọ dị ukwuu. Ụmụ arụ na-emezi nke ọma mgbe ọbụla ha na-eme ihe bere
omenala anyị bụ na anọ efu na omenala anyị anwụghị ọ na-emesi ukwu na-ekele ebe ọ dị ukwu. Ndewo maazị. Ndewo nnụ. Ya gaziere gị.
sure but I'm in a wine anymore. I just now wine anymore. Can't take any more for our gates for our say for it. You sure I'm going to get the God those are both. Bacala. Okay, yo mala wala yan. So bad.
Go!